Maka Chief Ogbonnaya Ohanaeze worldwide headquarters. Thank you very much. Igbo makano. Igbo kwenu. Igbo kwenu. Igbo kwano. Igbo zono. Umunu zono. Ohanaeze ndị Igbo onye agha na nwanne ya. Ohanaeze ndị Igbo. Ohanaeze ndị Igbo. Thank you so much. Thank you so much. Thank you so much. Ekele m ụlọ. Biko onye na-achị Ohanaeze ndị Igbo worldwide, Ambassador Professor George Obiozor, ọ nọ n'etiti anyị maka o nwere ka o si wee dị ewezi ya jite o nwere ihe m chọrọ imetụgasị aka tupu ma agụwa adreesị odere ọ sị nke ọrụ ugwu ihe anyị chọọ mmetụ aka bụ ọ bụrụ na m emeghị ihe emesi aka ya jụọkwa m ajụjụ maka ya mụọ bụ onye ugbo ọ bụ lokal gọọmenti eria n'Enugu steeti. Eziokwu biznes emego biznes Dr. Obi ka nọghị ya ga-agba oziarị ya biznes ebe 30 years ago eji m zụọ election win election as a member of the House of Assembly. Oge ahụ odo na-achị ezigbo ihe na-achị Ogbonnaya. Oge a ka m bụ chairman Committee on Appropriations, Monitoring and Implementation. Anọkwa ya politics, mechaa bụ special assistant, special advisor on public affairs to the Speaker of the ECOWAS Parliament. Mechaa bụ special advisor on public affairs to the Deputy President of the Senate. Arụkọ local government and secretary. Rụọ ọrụ dị iche iche na politika. Kụzie na university. Ndị akwụkwọ ọ ga-adị ịgụgụrụ aha ị ga-ahụ ọtụtụ akwụkwọ ọ bụ mụnwa dere. Anọrọ m onwe m a na-asị na a na-achọ ịga bụ prezident Ohanaeze ndị Igbo n'Enugu steeti. Anọrọ m onwe m asị na ọmụnwa ga-abụ n'ọmụ ka o kwesịrị n'ọmụ ga-alụtụ ya. Amaghị m maka ya akpọ m wee bịa bụọ prezident Ohanaeze n'Enugu steeti. Ọdụ ibu ma onye bụ nne nwodo wee bịasị gọvanọ na ndị Enugu na onye ga-abụ national public secretary ma rụtụ ọfụma bụ Honorable Dr. Chiedozie Alex Ogbonnaya ya bụ mụ. Enugu steeti na-ewu nke m ọnụ ekwu ka m bụrụ national public secretary Ohanaeze ndị Igbo worldwide. Otu a ka a wee nọ n'ọnọdụ ahụ taa. Onye jiri ekwu atabazi na-abụ mkpụkụ ụlọ nwọta ndị ụmụ ya nọ abụghị ndị ọnọkọta ma ekwu ihe ọ ga-abụ nkwute asị onye kwuo. Ndị Igbo adịghị ka ha ga-adị mana ụmụ ihe dị iche n'ebe ndị Igbo na ụmụ onye Chukwu na ya mgbe m gụrụ adreesị m ga-achọpụ mana nke chọrọ ịkọwatara obodo abịa na Ohanaeze ọ na-emeta elekshọn ofu ndị apụtachi n'ọha na ọka aka na ọha bụ nke abụrụ nka mana ọ na-emechakwari ihe ọga na usoro osi wee gaa. Onye na-anọchite High Commissioner ekele m ga-ekele pụrụ iche na igusi ike wee gaa n'etiti ha na-ekele kwepụrụ si emekọ maka na ọtụtụ akụkọ agago ọ na-abụ dị prezident Ohanaeze ndị Igbo UK Northern Ireland a na-ekwu okwu aka na-akọlite ya mana o kwesịrị ka m kọwara unu na onwe na-emechara elekshọn ofu ndụ ghara ịpụtasị n'ọha bụ nke abụrụ nka mana asịsị kọwa ka esi bụrụ Ohanaeze m ga-agwụrụ na Ambassador Uwechue ị ga-amụ was a diplomat onye Delta ọchịcha onye ọzọchi bụ Dozie Ife bụ onye Nnewi Anambra steeti. O wee si ya Anambra banye Ebonyi ọ bụrụ ịgariwe ọnya chichara wee rụrụ ndị aworo mgbe gari na-achị onwe ndị ọzọ pụtasị n'ọha mgbe nwaọdụ na-achị onwe ndị pụtakwasị n'ọha gbalịsị nlechi ọnya si n'ọnya wa anyị ọkụ ya nne nwaọdụ achịcha ọha ndị ọbatu Prọfesọ Ambassador Obiozor. Otu a ka o si aga nwadịkwa ha dị na Dr. Igwe nọ n'etiti anyị na ọchịchago wee ha ndị ụlọ to the president. Ọchịcha ọha ndị ọbata Igbo steeti so onye ọbụla bụ onye Igbo ọchịchị Ohanaeze na-agụ ya dị dọkịta akwadobe n'otu otu ebe ụlọ Igwe ha ndị ọbata Chief Mrs. Ibeto oge a ka ọ ga-esi wee pati ha ga-ọbata onye nke Igbo steeti o were n'anya onye ọbụla na-eme ọbụla ọ na-eme na-abụghị nke Dr. Igwe
before I go address. So anyone will make a new name. Man, before my career, oh, we got to be here to almost talk. Okay, I don't got my name. One night when they make up, I say, look for him to that. Okay, now too much. So, I'm making your job. I want to salute each and every one of you. I'm very much impressed with what I'm seeing so far. I'm happy with the unity and understanding existing among all of you. I'm happy about the networking. It is really important. So let me see if I can use the opportunity to read the address by His Excellency Ambassador Professor George Obiozor. Being an address delivered at Hampshire, UK by the President General Ohanaeze worldwide, Ambassador George Obiozor CON, on Ohanaeze Igbo Day, organized by the UK and Northern Ireland chapter on Saturday, October 29, 2022. Represented by Dr. Ogbonnaya, National Police Secretary Ohanaeze Igbo worldwide. It is with inestimable joy that I bring greetings to you from the national headquarters of Ohanaeze Igbo worldwide. I'm very glad that the Igbo are not only found in every part of the world, but strive to uphold those distinct qualities of which they are known. The Igbo believe that dignity is the sole force that drives the human activity. Every Igbo, therefore, strives to the best of his or her ability to uphold essential values that promote the human dignity. Those values such as self-esteem, achievement motivation, resourcefulness, hard work, forthrightness, and tenacity are the hallmarks of the Igbo persona. At the core of our essence is the Igbo pragmatic communalism. That is a concept that underscores the need to be our brother's keeper, and that the strongest should protect the weaker brethren. The very impressive turnout at today's event, what I'm seeing here today, Ohanaeze Igbo Day, underscores the uncommon Igbo communal values, mutual responsibility, and social solidarity, which are put at the center of our enviable collective achievements across the world. The Igbo have experienced various travails in Nigeria. Some of these travails can be evaluated within the context of cultural clash. That is clash of culture. Our culture is entirely different, somehow different from other cultures. Like an Igbo man, an Igbo young boy today, if you want to salute an emir or sultan, you will see him standing up and shaking the sultan. You want to salute Yoruba Oba, you will see him standing up and shaking the Oba. That is how we are made, that's how we are trained. We don't prostrate. But you will see someone like me, a titled man in the north or in the west, who will prostrate in order to salute or greet an emir or Oba. So there's a clash of culture, clash of civilization. So some of this is to bring some of the differences we find in Nigeria. Some of these are, like I said, in the cultural clash, the Igbo cosmopolitan, intelligence, frontier spirit, and the capacity to turn adversity to prosperity. That is Igbo, one of the Igbo currents. The foregoing contextual evaluation of Igbo spirit, of never so that, never say that, is unique among Africa. But the only option before us is to be focused, imaginative, audacious, unflagged temple, and united. I therefore commend the President, Chief Mrs. Akwini Petu, and the leadership of Ohanaeze Igbo worldwide, UK and Northern Ireland, for exemplary organizational scale, unity, and understanding amongst all of you. We are very, very proud of you. Keep it up, keep it up, keep it up. Now, as 2023 approaches, like one Okeke has mentioned, we must remain our brother's keeper. Onyaga na one day. Onyaga na one day. People at home have shown tremendous commitment and support to the position of Ohanaeze Igbo. And therefore, I urge every Igbo to reflect deeply on the Igbo dilemma. As I stated in my inaugural speech in 2021, listen to a prophetic scholar. Listen very well what I will tell you now. This is what Prof. Obiozor said in his inaugural speech. He said, ours is a righteous cause. Those who oppose us will be defeated.
So unlike them, we do not seek to dominate, control or humiliate our fellow humanity. Instead, we seek a world where justice and fairness for all prevail, charity to all, and money towards none. Our principle in Nigeria. The most struggle for justice and democracy in Nigeria has been longer justly agonized, but there is light at the end of the tunnel. With our new narratives of courage without rancor, wisdom without arrogance, and intelligence without humility, we will meet our detractors and adversaries or rivals with offers they cannot resist. Do I repeat? We shall meet our detractors and adversaries with offers they cannot resist. We will meet lectures and situations that compellingly encourage taking right actions for right reasons. This is where we are today. The Igbo have offered Nigeria an offer they cannot resist. By the time we compare what is there on ground, you see that we offer them an offer they cannot, and encourage right actions for right reasons. This is where we are. We are convinced that people have a rendezvous with history come 2023 because there is an unassailable maxim founded on truth, experience, and reason that history will always vindicate the just. History will always vindicate the just. This is addressed by Ambassador Prof. Obiozor. Obiozor was, apart from being the President of Ohanaeze in the world, was Nigerian ambassador to the United States of America, ambassador to the state of Israel, and ambassador to the Cyprus. He has wonderful contacts across the world. I want to believe that my brother here is either he has gone under Obiozor or he has worked with Obiozor, a citizen diplomat. This is the President General you have. And this is the kind of support you people here have. I salute each and every one of you. May God bless you all. Thank you so much. Chora mima, ayo, ochongo no.